good teachers. Nobody wants to be a school teacher. How do we produce children in the future? You know, want to be a school teacher. Don't worry, when you get one school teacher, then everybody wants to be a school teacher. But I thank you for coming. I urge you to study very well. Listen to your teachers, listen to the students. Answer your exams. Without cheating practice. People who believe. People. The next 12 months, I promise to visit all the high schools and capture schools. That's my promise to you today. So that the teachers, the leaders, the fathers, will organize them to the fathers and arrange dates. All the rest. I come special times, tell you to be in school and celebrate with you. Okay? Thank you very much. This should be a great interaction. Go upstairs. Get the best view from there. Ask a question. Watch some fresh presents. So enjoy yourselves. You will end up being getting protocol. Because I think last year, 2 years ago, some other looked at what they were doing. Parliament is exclusive to the discussion. Nobody else. Please. Thank you very much. Why don't I take a picture of the show At some point, the Inspector General of Police will be here to take relations.
say, David Wiggins, the Onitsha people, the IG of police already in town. Also, on behalf of our people, welcome Barrister Zikubi, the son of the great man, Chikubi, the pioneer president of Igbo Union. I hope you all remember him. Barrister Zikubi, you're welcome. We'll get started in the next hour or two. And please, Dr. Zulu Noah. Onitsha, daalụ no. Agbala nzanja, daalụ. Iyaba, daalụ no. Otu ọdụ, daalụ. Irem, kwere daalụ no. What else? The royal drums, the royal musicians. Well, thank you, Dalo. The pension transitional arrangement directorate one about Buko Cabana, Rondina Car, and one other you get choice in here. One of now beside you will be the pension transitional arrangement directorate PTAB. They have been a major supporters on this event. Dying wine, Bonde, bottle of Baba, Gon Cabaro, Nego Snaps, aromatic snap, I can never know. Gonna buy one, tell you, no dozen.
ọrụ tọgbọrọ obi ike aba obi ike aba ọtị na-ele ibe ebe ọ dọsị ka ọcha na-ele ibe anyị ti anyị taa azụ ndị owe ntala biko ka ma na-arụ ibe a mezuo n'ibe a n'ọnwara ime echi biko ọtị ekenekakwa ụlọ ndị glo ya nkwara fodro ụnụ abụgo keke ise dị n'elu aba enye ya aba tata apart from ese ga-enye ndị egwu tụrụ egwu ọma n'ụgwọ na ndị glo nwere afọ 5 keke onye na-amụrụ biznes keke inwe keke n'obodo onye tọnụle 3,500 a day n'obi izu ụka ọrịtọnụ a na 2,000 naira kedapụta ya Saturday ka o wee gbaa nchanwụ ya dịkọla keke ịnọ na onye salary of 100,000 rịọ kwọvele adịna enye ya as a retired engineer gawa na-arụ onye were n'afọ na ọ ga-egwọ kọmishọn na ọnwụrụ The Royal Court will now commence signaling the formal program of Ofala. Like I did mention to you, in a competitive manner. Love that I involved in that. You know. The water.
And today the weather is so beautiful, so bright, so clear. I got full if I did that. You do also. I got full wine. I have to go now. I have to go because we're now. Full beach, full Babazalia, or the I got full say, anyone gave by Jewel. I got free at that. Your body know the touchability. Aku kaira, orang mana asal itu? Aku nyolu mepon lo, aku lo. Opposite. Dia awak dia, salafa, dia pun guna show. Kau siapa lupa? Dia guna show, malu dah. Dia kakak orang. Aku. Onye na-abata bụ eze gbogbo kaka Chief Mike Andre ọ bụ ezigbo tọganisha eze gbogbo kaka nọ alụrụ nne one Nigeria. Welcome. This is a politician and a very time politician. No. The independence is with Nabata. The independence no. Independence age group. 1958 to 1960. About the Amolo, organ Nigeria, but on teaching the poetry, Ayabelo Badi Wesa, Stella Nyapa, Satelo Nyapa. Independence. Okay, I get with a lotte, I offer, I get a lotte. Before the church is here, Jalamba, General, one Foundation, Top Nigeria, Bonande, as a QA, the Ofala Foundation, Northern. The Zeke of Africa. The time of independence. The time to remember him.
Onitsha Maka Ezre. Akone, Onitsha Maloma. All over the two. Permit me to say, now the Tupu capital and no Abu Ngozi onye no osisi Igbo onye no Onitsha. Anyị ga nke echi maka na echi adị akọ n'igwe. Ezinụlọ anyị ga-abụ ezinụlọ ọbọgwụ maka na ezinụlọ ọbọgwụ adịghị ọkụ. Onitsha mara mma. Ndị Onitsha Improvement Union na-agba mbọ na-alụsi ọrụ ike ka ha wee kụnye na ife gbasara Onitsha na-aga n'ihu. Anyị na-ekele onye isi anyị Sir Chike Ekweogu. Ọnya bụ onye isi n'ụwa niile gbaa gburugburu nke ndị Onitsha Improvement Union. Dịka ndị agụlụ na mbụ, ekpele m bụ na arọgwụla arọ na ife ọma Chukwu ga na-elute anyị aka na ngọzi nke Chukwu na ebube Chukwu ga-anọnyere anyị na obibesie ike. Anyị ga-afụ ka afịa mana ya ma nna ka afịa.